Ndewo na ụmụnne, ekene m unu, daalụnụ. Onye rụọ ọnụ mana ọnụ ka eji akụ ya. Biko na ụmụnne, ọkwa unu ma ihe visa sponsorship a, work visa to recruit abroad. Biko ịma ihe unu ga-eme, pause godini, pause ọnya ndị niile na-eji iweta ma transcript ma kia certificate ma ihe niile ị na-ehope na ị ga-eme work sponsorship. Biko nwanne m, pause ọnya ịma ihe na-eme. Ihe na-eme bụ na ndị UK fe etinyego strike, fe etinyego Nigeria na red zone, fe etinyego Nigeria na red line. Ka ihe bụ red line? Red line bụ no-go area. No-go area bụ red line. Ọ bụ ya ka etinye na Nigeria ya. Ịma ihe menu, onwe ọgọ m nwoke ọ chọrọ ịbịa kamgbe ka o ji akwado. Ịma na kamgbe o wute mbụ work sponsorship a ka abịa lụọ ọrụ ka abịa lụọ ọrụ. Ịma nkwado na awa ọdụdụ ya bụ ndị anyị na-agbasala ozi ọma, anyị na-agbasala ozi na fa nwere ọrụ na fa nwere ọrụ. Ịma na fasi m mana ma enyezinefe onye adịrọ njikere, ọ bụ nwanne m, ọ bụ nwanna m, ọ bụ ikwu m, ọ bụ ibe m, ọ bụ oyi m, ma enyene nọmba fa, ma enyene kọntaktị fa. Kata sọsọ kọndishọn nji ga-enye mmadụ kọntaktị fa, padọ m aka na ntị wee gwa m ya, gbasie m ya ike, si m enyezine mmadụ kọntaktị fa. Sọsọ onye m enye kọntaktị fa bụ onye kwadoro onwe ọfụma, ya bụ onye ji ihe niile achọ, all the requirement ka ebido. Ọ bụ ihe ya gwa m. Ọgọ m nwoke enwere ya, o je kwadote wee bịa si m na ọ kwadote gị, ọchịrị ya chinye m wee fụ ya. Ịma na izuụka gara aga fa weta slot, ọkwa ịma ka fa si eme. Fa na-abụ ndị employa bịa enyefa, ọ bụrụ fa bụkwa employa, fa bụ ejenti. Fa bụ ejenti. O nwee ndị employa na-ewetakwa ewu, mana ndị nke a na-ekwu maka fa bụ ejenti ka fa bụ. And fa ma ihe ekwe na-akụ, fa na-alụ ya ọfụma. Fa na-alụkwa student visa, na-alụkwa ya ọfụma, na-alụkwa visa niile, na-alụ ya ọfụma. Mana ịma ihe menu, ịma ihe menu m wee kpọọ ọnya si ya na ọgọ m nwoke enwetazugo nya ngwa ka emebezie. O wee gwa m ụnyaa si pause godi, si pause ọnya na o nwee ihe gọọmenti of British, gọọmenti of Eliza del ka o jegodi gụọ ọnya. Maka onye anụnwaanyị ọnwa ihe ekwe na-akụ mgbe niile ọ na-eji agụ ihe na gọọmenti webụsaịtị mmalụ. Ọ bụ prọfesọ, ọ bụkwa lọya, ọ na-eme ọfụma. So osi m pause godi, ego ada abụ mkpe ya n'ọka ọlụ lụta ọlụ ọfụma ka onye ọzọ wee bịakwa ka afịa. Ọ chọrọ mmenten afịa, ọ chọrọ ka ya neti afịa. Even ndị employa bịa wetacha eli ọrụ, gbacha anya ego na ọ ga-ana ndị mmadụ, ọ ga-anakwa ndị mmadụ ego ahụ. Mana ọ manye ndị employa tiri visa apụta. O si na otiri visa apụta bụ na onye ndị employa ọ na-akọcha ndị mmadụ ego, ọ na-edebe ya na akpa epuru oghele. Ọ bụ ihe ọ na-agwa m ụnyaahụ. Ọ si na ọ bụ eluso mana visa pụtacha, onye ahụ bịa o weziela ego ahụ onye ahụ kwụrụ ya wee jekwuo ndị employa. Maka okwuo fanya onwe ka ihe si gaa rọng, ọ kọvara onwe, ọ chi ịkọva onwe. O sikwa na agrimenti ya na ndị employa na ọ na-akwa ewele ego akwụọ ya na oweli enyefa ha mbakwa na ọ na-edebi etiri onye ahụ abịalute ihe niile agacha ọfụma. O wezieli ejenye ndị employa. O wee sisi pause ọnya na red light ya ka ọ red line ka ọ red zone a enye ndị Naija. O so na list of country, ifu list of country ego Africa enye red zone a, Naija so ya. Erobi iro oge mba, ịma na iro ahụ ada atọ ụtọ, iro ahụ ada atọ ụtọ. Unu afụgozi nke ọlụ ka fa mechie na ihe niile ọ na-akọrọ m ụnyaahụ bụ ndị be Eliza bụrụ tikonwa na fe erike ntaji anya, mfi anya na ekworo na nwanna di fa fụkwara ihe na-aga aga, fa agbaba mbọ kwube ekworo mebe ntaji anya ka emechie nye ka emechie. Ọ bụgolu mgbe ndị fa nọ na European Union, ndị Europe na-abịacha ma Eastern Bloc ma ihe niile, mmadụ niile na-enubeta. Ọ dịzi afa ka befe ọ bụ eluigwe, fa eji nwayọọ pụọ na Brexit. Now o nwekwe mgbe fa nọ na Commonwealth, a sị na visa bụ free.
visa bụ free. Onye ọbụla n'ọba anyị ga-abịanwu visa free. Arụzie ka abataba ọ dịzie afa ka befe ọ bụ eluigwe nnọọ ewepụfa mmadụ niile ahụ ofe emechie nye si chọbazie visa. One akafa si eme mgbe niile. Ihe njudebelie ka nye m joy bụ asị m ya emechigokwe nke student ọsị mba. Ọsịfa mechie nye fa ga-ata aja nke ụlọ akwụkwọ ya bụ student visa na ọka dịkwa na ọ bụ nke work visa ka emechi. Ịma na nke work visa fa chọọ ilitecha ụwa niile na-ele. Ịma na ndị employer bịazi wee double cross ọfa na-elitezi karịa afa. Ọ bịa bụ isi ntaji anya ahụ fa bido tajibe maka nke ụlọ akwụkwọ ka na-aba na akpa gọọmenti. Ndị gọọmenti na-elite ọfụma mana ọ bụrụ nke wọkụ a fada elite ọfụma ya ka fa ji wee tinye anya wee zọchibie kuchibie. Unu eluzune hope kama ya sisi welin nke unu akwụkwọ bịabazie welin. Ọ bụ ya ka eji asị si nụọ graduate. Ọkwa mbọsị ka mme matchmaker na-asị nekwe graduate a na-achọ achọ nekwe graduate a na-achọ achọ. Ụfọdụ si nwekwe graduate ọka na-eyizikwe n'isi na mmadụ niile bụzina graduate. A na-achọchakwa graduate achọ. A na-achọchakwa graduate achọ. Nya bụ ịbụrụ graduate na ịbụ nwoke nụọ nwaanyị bụ graduate ị ka ga-abịakwa iwelie bịaba. Ọ bịa ndị be anyị kịta work visa ukwu nke nta ndị niile ka na-achọkwa ma kia certificate pọzụ ọnụ ya maka unu emeje chọlichie ego unu emechezie asịzia na nwere isi. Mana anyị ga-abịa gwa unu in details. Anyị ga-emeche bịa gwa unu in details ihe mmezini. Mana kịta anyị anụgo kịlịkịlị maka ntamu niile eziokwu na-adị ya. Afụrụ ya na gọọmenti webụsaịtị mụnwa jikwa ụgụ ya gụọ ma red light niile dị na ya ma red zone ma red line agụcha m ya. Onwe ndị aka nyekwe green, onwe kọntrị nọ na green, nwee ndị nọ na amba bụ warning bụ na ịka nwekwa ike in any condition. Onwe condition iji ga-abịakwa amba yellow enwe green go ahead bụ green. Onwe kọntrị faka nyekwe green dịka Philippines dịka ihe ndị ọzọ faka nọkwa na green mana Nigeria so na red light. Yes, o nwekwere kọntrị ndị nke nọ na amba nke ahụ fa nwekwa ike struggle bata in any condition. Mana red a bụ n'ogo area erobi iro nye gị mbe. Onwe onye ga-alaiki kwa ụdịdị ebe ahụ dịka ebe kpọdoro isi n'ala. Mana unu enwere nwutu unu eluzune hope nke student a thank God na fa emechibere ọ ka na-agakwa. Nya bụ onye di bụ graduate ị ka ga-abịakwa. Ọ bụrụ nwunye gị bụ ị ka ga-abịakwa. And onye anyị na-emela oya advert ya na-akpọ dị advert n'onu Igbo. Wow, achọrọ m kedu onye mụ ya degozie ka ihe bụ advert ọ ntị mkpu ka ọ gịnị. So anyhow onye mazi ihe bụ advert n'Igbo ya dị mụnwa ama bụkwa mmemme na-echetezime. Nya bụ ọ na-eme student visa ọfụma. Nya bụ ijide ego ị ka ga-abịakwa. Nya bụ inwene nwute ndị na-ede ihe unu ka kwụsịgodo ide ihe ka nzacha nke ederede nke ederede mmakwa azacha nwunye na arụ ewegwu mbụ inbox m mmadụ azachanwu ihe dị na inbox m arụ ewegwu. Nya bụ ị ka ga-akwụsị nde ihe kwụsị biko ka m wee nwee ike zacha nke ndelede. Unu akpọzi na akpọ debe na ede mana unu ka kwụsịgodi odide for now maka nke ede adịgo no right ọ dịgo too much. Nya ka m wee nwee ike zacha nke ederede biko emeche mma agwakwa unu bido degedebekwe. Emeche anyị ga-abịa ọzọ. Ndewo ka emesịa.